Welcome to .my channel. A na-eme ka agbanalụ m ogbu okporo ọkara ọgbakwụlụ ogbu okpochakọrọ. A na-eme ka agbanalụ m ogbu okporo ọkara ọgbakwụlụ ogbu okpochakọrọ. Anyị akọwa inu nke nwa kọwa ndebe anyị ụtụtụ ọma nụ. Ọ ga-adị nwoke ma ọ ga-adị nwaanyị mma. Ụbọchị nke taata onye gbuo n'aka nne onye egbu na mma, onye gbuo n'aka ekpe gbuo na mma. Ha na-awalụ ndị ono n'afọ ndụ mmiri ndụ azụ. Osisi fụ anyị na esi patapata ka ọ dagbuo anyị. Oke igbo sikwa n'elu ma jiri tijie ya ọnụ. Ya ya awụ ije mmiri awụrụ ije nkụ. Ife anyị eri abịala anyị, ife eri anyị abịala ọrụ anyị. Ọ ga-adị nwoke na nwaanyị na-ege m ntị n'ụbọchị nke taata. Anyị jee ọsịsọ n'ilu nke anyị nwe, ilu nke na-asị na a na-eme ka agbanalụ m ogbu okporo ọkara ọgbakwụlụ ogbu okpochakọrọ. A na-eme ka agbanalụ m ogbu okporo ọkara ọgbakwụlụ ogbu okpochakọrọ. Anyị akọwa inu nke nwa kọwaa ebe ife ọpụta ka ọ hụta esi ekwu ya. Ma tupu m gaa n'ilu ịkọwa inu nke, biko nwanne m nwoke na nwanne m nwaanyị na-ege m ntị, biko tụsaalụ m inu nke chia sọskraịba ma folo, chia sọskraịba ma folo. Onye mee nke ka ọ niile eji ọmalụ ife a na-akpọ inu Igbo malụkwa etu esi atụ ya. Ngwa ka anyị na-echekwa dị inu nke anyị tụrụ, inu nke na-asị na a na-eme ka agbanalụ m ogbu okporo ọkara ọgbakwụlụ nke ogbu okpochakọrọ. Nke mbụ, nke mmụọ m ogbu okporo ọkara, nke ụmụ ogbu okpochakọrọ. Mgbe gboo, o nwere alụsị ma mmụọ ya ga ogbuo, atụ anyị na alụsị ogbuo yi ọsịsị ka ife ya ịbụa inwe a na asịsị na ya ka na niile ịbụa na alụsị ewelu ya na alụsị enwezi ofu ụzọ n'ife afọ eke ịbụa nke nwere olu ofu ụzọ gafụ mmụọ ogbu okporo ọkara. Nwee nke na-aga ọlụza ya ga ogbuo ọsị ana niile inwe, ụlọ niile inwe ma ụmụ niile inwe na ya enwekpọza achọghịkwa ka afụ mmadụ na ya. Ọ nke ọ ga na-akpọ m ogbu okpochakọrọ. Ewesị na ya eme ka agbanalụ m ogbu okporo ọkara agbakwụlụ m ka ogbu okpochakọrọ. Akọwago m inu nke nwa ka m kọwaza ya ebe a na-atụ ya ka m wee ya na-apụta n'ofu ezinụlọ nwoke ma ụmụ na-abụ ụmụ amara akwụkwọ. Abịa n'ụlọ akwụkwọ ba na-agba ndị nke mbụ ndị nke mbụ ndị nke mbụ. O wee ruo n'ofu ụbọchị ụmụ akwụkwọ na-ekpe akwụkwọ ewee weta ife a na-akpọ rizọtụ bata rizọtụ nye nne ma ọnya si ya nna nakwa rizọtụ anyị eweta okwu ya. Nne nene ya ozugbo hụ na nwa gba onye nke ịbụa mana onye nke ịbụa mana ife kwesịrị ịgba bụ onye nke mbụ. Ọsị mbụ ekweghị m ka ebe onye nkụzi meziri eme o ji onye mmụọ onye nke ịbụa. Mba wolu iwe si mbụ oyeje ya n'ụlọ akwụkwọ oyeje n'ụlọ akwụkwọ ka ọ gwa onye nkụzi rụgharịa ife nwa ma dozie ife o mebi. Mgbe ka ọ na-emekwa ka o jee n'ụlọ akwụkwọ ọba moto ya na nwa nwoke ọba moto gbajebe n'ụlọ akwụkwọ ijefu onye nkụzi. A na-eje ijefu onye nkụzi a na-aga n'ezi moto ba nọ na ya nwee asidenti nwa nwanụ gbajie ụkwụ ọgụ na nke ọ nọsọsọ ụkwụ ka ọ gbajie na-ebe nke nkwụ anwa. Ndị mmadụ asị a na-eme ka agbanalụ m ogbu okporo ọkara gbakwụlụza nke ogbu okpochakọrọ. Ata azụkwa ụta asị ọkwa na ama alapụgbo onye gba onye nke mbụ onye gba onye nke ịbụa na onye gba onye nke mbụ na ọwụlụ ofu. Ebe ka a na-atụ inu nke a na-eme ka agbanalụ m ogbu okporo ọkara agbakwụlụ m ogbu okpochakọrọ. Onwe ebe ya aga omee ị na-eme ka imekwa na ife nwe nke dakwụza nke ka njọ. Ọ ga ife mee mmadụ anya oli ụta isi wepụ mgbe a na-eme ka eje mee ka eje pụtacha ka mgbe ji atụ onwe n'isi. Ọ ga-adịrị nwoke mma ọ ga-adịrị nwaanyị mma n'ụbọchị taata. Biko chia folo ma sọskraịba ka emesịa.